Ndị be anyị daalụkwanụ biko nekwenụ ihe m na-anụ. Nkọchalụ unu akụkọ a, ọ bụrụ na ịnụbughị ya isi na-ịnụbughị ya, ọ bụrụ na ịnụburu ya isi na ọta ka ị na-anụ ya, maọbụ isikwa good, maọbụ isi fine, maọbụ isi beautiful, ma itie mkpu yes ọ pụtago na eni ya. Ihe nchọ igosi unu bụ ihe anyị yi n'onu. Ihe anyị yi n'onu ka mmadụ bịa nenete. Ihe a eji m eme vidio mme maka dependent visa. Ọ gakwa ezigbo viral vidio a. Ya bụ ụmụ onye mma m wee bịa kpọọ m na WhatsApp wee sị m ihe anyị nya n'onu na ọkwana ndị na-akpọ isi n'ala nwe ihe ahụ, na ọ bụ ndị a na-akpọ isi n'ala especially ndị afa na Israel na-anụ ọgụ na ọfa nwanwe na ihe nya na-egosi na nna asọpọtụ fa. Mụ biko m anyasịkwana ya m wee tie mkpu n'oke onu nsị hai afụkwa m ihe a like ya nya o yiri mkpụrụ ọka m wee golie. Amakwa m na ọ bụ nsogbu. Ụdị ihe a ka ị ga-aga iyili na-aga n'ụzọ atụọ gị okwute ịmara isi ya ịmara ọdụdụ ya, ịma na ndị a na-akpọ isi na fa na Israel na-anụ ọgụ. So ọ bụrụ kịta anọ ihe ndị Israel a okpufe adị ịma ndị ọbụla nwee traditional attire fa. Ndị Israel na ụmụ ụdị okpufa na-ekpu ya na ụdị sket fa na-eyi. Ụmụ ike iyilie na-aga ma ịma na ijego onye iyilie ndị ahụ fụ gị fa nwee ike tụọ gị okwute ma ọ mee gị ofu ihe. So mgbe yili ya n'onu amakwa m o yiri mkpụrụ ọka ifuru ya. O yiri mkpụrụ ọka ndị be anyị na-eyi mkpụrụ ọka ndị alaiki m ya jego onye amara m. So wee kpọọ m si m ha ana m asọpọtụzi ndị a. Nsị ya bụkwa m onye ụka o anakwa m asọpọtụ ndị a nna amara m isi ya amakwa m ọdụdụ ya. So and ihe njibịa na-eme vidio kịta bụ onwe ndị be anyị na-agbọ bụ content creators. Fa na-anya ihe a n'onu mgbe ọbụla na-apụtakwa and I don't think na fa makwa maka ya nọọ ịsọpọtụ ndị na-akpọ isi n'ala and fa bụcha ndị ụka. So nwoke be anyị abịa chatịcha m gwacha m si m anyakwa na ihe a n'onu ọzọ m nyapụ ya na ọ dịrọ mma na ya atụkwa m okwute ịghọtago. So wee gba ọsọ je chat ya ndị content creator ahụ fa na-anya ya n'onu mgbe niile wee na-emekwa vidio nke fa. Nchatịcha afa ka m gwakwa fa nekwa ihe m na-anụ ka fa nyapụ ya. Since ahụ o mego 3 weeks na fa reply bere m. Ọ bụ maka ya ka m ji bịa na-eme vidio ka unu nye aka kesaa enye vidio bụ vidio. Unu nye aka kesaa enye ka o luo ndị content creator be anyị ahụ aka ka a ghara ịtụfu okwute. Ọ bụrụ na ịma bụ maka ihe a nke ọkịta si na ịma, ọ bụrụ na ọ surprise esi surprise. Ndewonu ka emesịa.